Ọlọbụ nke steeti ya bụ Anambra na-alụ na iwepụta mgbanwe tọrọ atọ maka nakwazi kwado gburugburu ka o wee dịwanye mma maka ịgbatụ onye amụma ụlọ ọrụ ndị nke na-azụ aka n'ime steeti a bụzi nke gọọmenti steeti a gara n'ihu wee kwezie nkwa inwe mkpebi tọrọ atọ n'ụzọ a ga-esi wee wepụta anya bụ ọnọdụ dị nyafụnyafụ ga na-akwado azụmahịa ma bụrụ nke pụtara ike na anya bụ nnukwute ọgbakọ bụ nke ha chịkọbara nso a na Ọka. Onye nta aka anyị bụ Chibuzo Okoye gara n'ebe ahụ ka o wetara gị akụkọ ahụ. Mgbe ọ na-ekwu okwu n'oge ya bụ mmemme ka onye reform leader nke si Pebek na Abuja bụ Maazị Gabriel Ohime mere ka amata na ya Pebek bụ $75 nke ọ bụ ụlọ ọrụ World Bank nwetara iji hụ na a na-eme ka ọnọdụ azụmahịa bụrụ ga siriri werere na Nigeria ma mekwa ka o doo anya na ha batara Anambra ka ha kparịta ụka ha na ndị ogbo ha nọ na Anambra. Onye kọmishọna na-ahụ maka akụnụba na otu esi emefu ego na steeti a bụ Chiamaka Nnaka mere ka amata na ya bụ Saba na Pebek bụ nke eguzobere iji hụ na enwepụsịrị ihe ndị ahụ na-enye nsogbu n'iwulite akụnụba na steeti a. Onye kọmishọna na-ahụ maka azụmahịa na nka na ụzụ bụ Maazị Christian Udechukwu mere ka amata na gọọmenti steeti a na gọọmenti nọ n'oge etiti na-emekọrịta ihe otu o kwesịrị ma kwue na ụlọ ọba ego nke akpọrọ Bank of Industry na-enye ekwere ndị ji obere ego azụ ahịa aka na steeti a tiekwere ego ndị a na-enyegasị agaghị ahụchiata ụgwọ ya. Site n'Ọka, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.